Igbo ndị ọma na-ege anyị ntị anya na chi ya tagokwa azụ n'oge ihe na-eme n'obodo nke ụbọchị tata maka gị bụ onye na-abata wee na-esokwu n'elu ife onyonyo gị n'ụbọchị taa kịta na-asị kedu ndị dị ife ọka bụ n'isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe a na-ewetara unu ụdị ife dị iche iche ihe na-emegasị n'obodo ọgwebụrụ ya bụ na gịnị tupu anyị ejebe nya bụ ezumike o nwere okwu anyị kpụ n'ọnụ kedu ife anyị na-ekwukene maka ya gbọọ nne cheta kene ife anyị kwu maka na ịma na anyị akapịrị ya ọnụ ka anyị kapịkene ya bụ okwu ọnụ tata Igbo ndị ọma na-ege ntị n'ihe na-eme n'obodo taa anyị ga-ekwu tọpụ okwu ekwe kwuru n'izu ụka abụọ gara aga kwuo ya n'ụzọ ụka gara aga maka na ihe na-eme n'obodo ihe anyị na-afụ na-eme ebe ọbụla ka anyị na-eweta eru unu ihe anyị ekwu n'ụbọchị taa ka anyị kwutọpụzie ya ihe gbasara ite ude ọcha nke ha ga-emezi ebe ọ bụ na itego ude ahụ onwezikwa ọ dịghịzị gị ahụ ma o mebigo gị ahụ kezi ihe ha ga-emekwa ya bụ ihe ya bụ isiokwu anyị taa anyị ga-akpọ okwu aha maka na anyị metụgacha aka ihe na-akpata ndị mmadụ ji ete ude ihe ude na-eme n'ahụ gị ọrụ ma ite ude ahụ anyị na-asịkwazi ebe ọ bụ na itego ya ọ dịghịzị gị mma n'ahụ ka ihe ị ga-emezi ka ị nwere onwe gị wee nwogazịa ka ọ dịzie iwe nwoghe anụ maka inyego n'ofu onwe gị ụdị ọzọ na ọka inwoghazịa ka ị laghachikwa ka ịdịgbu maka na ịfụgo na ụzọ adịrị ọzọ ọ nwere ike ịma ndịchazi ka ị dị mana ihe ọbụla na-eme ebe ọ na ndụ dị olileanya dị kama o nwere ike na-ebuzi oge ọ gaghị adịzikwa ka ị dị mba asị ihe mebiri emebi emebigo kama olileanya dịkwa daalụrị na unu anụ gị a nọọ anyị ekwugo wee na-asị kedu ọghọm dị na itenya bụ ude ọcha anyị kwuru ọtụtụ ọghọm dị iche iche anyị na-akwụchapụrụ mbọsị a kedu kena ọghọm ọzọ icheta nne bụ ife na-eme bụ ife dị na anya bụ ite ude ọcha maka ịma na anyị ekwuchago na ọ na-ekpu igi ugegbe anya n'anya mana ịma na anyị emetụsịrị aka na o nwere nke ya bụ ịpụta ị na-etenya bụ ude ofu ọghọm ka dị na fa agwa gị ife ị na-etenya bụ ụdị ịbịa n'anya ifu na kedu ife a na-akpị ya mmụ ụfọdụ na-akpị ya mmụ ụfọdụ na-akpị ya ọmụmụ anyị na-akpọ ya ọmụmụ ndị oyibo si na stretch mark ifu na o nwere nke onye abịa itekatazịa ọmụmụ dị na kwesịrị ịpụta apụta maka na o nwere ọmụmụ ọ na-adị ọmụmụ na-adị mana o nwere ndị nke fanada apụta oge ụfọdụ ọbịa ọ na-akọ ọkọ mana ya afụ ya anya mana ibidoro atebe ude ọcha ya bụ itecha arụ ya dịka mmanụ eghenye n'ọkụ ifu na gịnị mee na nwaanyị esi otu wee dịka ebe ejiri agụba wee zewasịa tiwasịa gị arụ ziwasịa anya eziwa ọ dịka ebe na ebe anụ wee si otu abụọ ya anya o wee na-achazi ndadadadadada na-acha mmemme inepụzi onye anya na-arụ ọ dịghị ka ọ gị gbaa agbọ ụfọdụ abịa mee gịnị akwala na-acha ndụ ndụ o wee senichesịa ụfọdụ wee seta kpakenichen wee fụnichazịa ịgwasị anya ọsị gị apịa na ihe menụ ana m achọ ka m esi ka o yi esi wee baa na nwee ịmago ana m achọ ife a bụ ọ dịbụ na arụ mana ịmago asị onwekwa na arụ ọdịgo ọkụ ife iteta alụ ude ọcha o nwere nke bịa m na nwe akọwara ya maka ude ọcha o bido gbaka ahụ si m lọlọ gịnị na ọ bụrụ na ọmụnwa nke nsị a ka m gwago afọ na-akpọ gị Nkechi ọcha ka asị na ọgịnị na-eme anya ka m gwa gị tedebe ife anyị na-ete ịfụrụ kịta na nya chizọ gị bụ n'okpu ibere ọgụ ugegbe anya mana gịnị akwala ndụ ndụ adịchago gị n'azụ otu ajake n'isi enu ịbịa ebe abịa ịkọlụ m na ọnwa akwa ezigbo ife o nwere ezigbo ife na-ete gị nsị ejidekwu ya nsị elekwa ọkpa gị nekwu ya ụfọdụ na-acha mmemme ụfọdụ na-acha ndụ ndụ aka m adị ọkụ ya obido mụ na ya kọkwa ezigbo ọnụ ife a na-agwa ya bọsị ya ka o mee mụ na ya kọkwa ezigbo ọnụ kọcha ọnụ ọmụwazi amụsị m n'ihe mere m na ya bụzi Nkechi ọcha nsị a na ọ dịkwa mma ị na-aza Nkechi ọcha na-aza Nkechi ojii ọ ngịwa ka ọ gbasa ma gịnị sepụnata aka na ori nne ọmụwazi ya m ọ wee bụrụ ya bụ na gịnị ịma na ihe a na-ekwu okwu ya bụ n'ihe ọla mmadụ na-eme mefe ya oke
ọ na-adịzi mma mana ọrụ ma mmadụ nọkata kpatụtụ onwe ya aka ka ọ dịte obere ọcha site n'ebe ị gara ma ụdị ihe ị mere ma na anwụ achakaghị ihe nne ọ dịtụ mma n'anya nke anyị na-ekwu na-ewe iwe wu nke na-emezi mefezie ya oke ebe ị nọziri na-achọzi mma chọtazie njọ onwe ihe na-ezoro ezo n'ahụ gị ya hapụtazi ihe ọrụ ma ihe ka ọmụmụ ya ekwuru okwu ya na ọrụ ma ọ gaghị apụta ọrụ na iteghị ude ka ị deweziri ude ọ gosiwezie njọ dị gị n'ahụ ọ na ma nwere ihe meburugiri na-ezoburu ezo o wepụtazi anya wepụtazie njọ niile nọ gị n'ahụ na-egosizi maka ị na-emefego ya oke ya na-ekwu okwu ya ị na-eme ihe medebe ya mee ya obere ana onwekwa ka mmadụ sisi gị na nne ọ nna legodi ihe a na-afụsi n'ahụ ọ dịkwa ka chafewa ego ya ogede na ijigoro anya ihe na-esigodi ka imegodi ka ọ dị ka nwee ihe mere ịbakwa n'ụlọ na onwe gị anya ọfụma maka onwe ihe afụ onye na-agwa gị na-agwa ka ọ dịrị gị mma maka na ọ gwara gị ya iburukwa ya na-aga ndị ọzọ na-afịa eziokwu wụ ndụ maka na agwa gị ya na ihe a wee eziokwu igere ya ọzọ mana iji hụ ya mere ihe were ya na-aga ebe ọbụla na-aga a na-afụzi gị na-asụzi oyi onwezi ka mmadụ si metụnata aka ahụ na ịgba ọjọọ aka ka ebe were mma bee gị ntị maka na ịmago na obere ihe mmechata gị o merụọ gị ahụ ihe na-ekpuchi ahụ mmadụ nke a na-akpọ melanin ọ ka nwee ọya chọrọ ịbata gị ma o nwee nje chọrọ ịbanye gị n'ahụ nwee ka o si kpuchie gị itezi etechapụ mana ala na-ekele dịkwara Chineke anyị na-ekelekwa Chineke ebe o mere ahụ mmadụ ọ wụrụ ihe na-awụ ọnọkata oluchie maka ife a na-eli eli ife a akpọ protein asị nke ọ ga-awụ dịka eze mmadụ ịkụpụ gị ahụ mmadụ dịrị ka ife mee ya bụ na ọghọm dị na ya bụ ife ka nkụ ọ ka nkụ ịmana ife ọzọ dị bụkwa nnukwute ọghọm dị na ude ọcha bụ na ịmana ị na-etu ude ọcha ọnya mee gị na ọya na-ana ọkachasị ndị anụnwa na-eje ịmụ nwa onwe ndị ya bụ fada ime fa na-ete ude ọcha a na-agwa fete na na-emeso a na-akọmete ife ọbụla anwakọ ife nta anwa mbọsị onye anyị amụ nwa ọ bụzie na o nwee ka ndị ụlọọgwụ si kwugharịa ma na-aya awa afọ ifu na gịnị mee etinyere aga agụba zaa wee bewe anya bụ afọ emeghe anya akwachi nke mbụ anyị akwụ ya mgboro 5 maka ka ị na-akwụ ya maka gịnị itegide gonya bụ ife wee lilisie ife ya ejide gị anụ arụ ọfụma akwa ị na-afụ ka ọ na-abụ ụfọdụ apụtasị na-awakwa anya afọ ewee buru ya wee jee n'ọgwụ wee tiwakwa ewee dozikwa ya wee gbaba abụ ewee megharịkwa ya wee kwachikwa ewee buji ọ wee na-agba mmiri ewee gịnị na-akpata ya ude ọcha biko onye dị ime ude ọcha ịdịrị ha ala ime jisi ike wepụ aka n'ịtụ ude mba fatebe ọnwa 9 ọ gara karịa fatebe ibido kwetekwa ma ka ịzọgodi ndụ gị ndụ bụ isi maka na onwe ka ọghọm siri gị enweghị ihe emezi mgbe ahụ ị na-etizi ị na-akpọzi onye na-arụtụzi ndị ọzọ aka si na ha ma na-emezikwa gị ịmakwa na onwe nke bụ mbọsị a ka nnọ mgbe nekatị anya na akpụkpọ arụ ya nekatị anya n'ụkwụ ya onye apa ma nke akwala akwa ma nke mapụkasị amapụ ma nke ma onye adị ebe ka a ya akọta mmiri ọwa mmiri a na-adọ n'ọwa mmiri na-adọrọ mma pụọ nwa anya kọta ụkwa pụọ nnekatị anya n'ọkpị ya nwesị nne iwekwa n'iwe o kedu ife mekene gị n'ụkwụ a ọ sị m na ụdị wee merụ ya nsị ife nwe mee ga ọ daa na ọ sị na ọ nwee ife ya tede nsị ọ nwee ife tede onye a wee digide gị nsị a ka ngwazi a ga-eziokwu ude ị na-ete nke mbụ ọ dịrọ gị mma n'arụ nke abụọ ị na-ete ude ọcha rinne maka na ọ bụrụ na ọ bụrụ ude ọcha anyị na-ete ka ife ya esi wee mee wee mekasịa gị ọnya nne nwaanyị dịka wee mee gị ụdị ọnya n'ụkwụ ka hapụ ya nsị a na isikakwa ọ sị na ọrịa na nsị a ị na-aya ọya ife ọya shuga ọ ihe na-eme n'ime itu ude etewezi wepụsị aka wezie ihe kedu ka mmadụ esi na-ete ude nghọta ịbịakwa ihe etegide ude ile anya n'ahụ gị ọ dịrọ gị mma ị ka na-etekwa nke ha na-etegide ọ bụrụzie na ọkpa ya na-achazi
ọkụ ịdekwa anya ebe ọzọ na-eji nji nsị na ife ọnya ife ma nwata anya nwapụkasị anya mkpu ya niile negode ka foto ahụ dị mara ka ọ dị gị n'anya ihe ọ dị gị mma n'anya ka ị na-asịsị onye n'ezie gị anya ahụ ka ọ tọwa ya ụtọ ka ọ sọwa ya oyi isepụzie n'aka ife mụ na onye aja m na-asị ma o nwere ihe na-aba n'ime ibido towe ghara ị na-etezi na-aga amakwa m ọ fawa na-ete nke ya dị na ọ bụrụ lọlọ ka ya dị ọzọ dị ka nwanne ife ọgwụm ọzọ ụfọdụ bịa ha sị ọnwa onye nke m fụrụ nwoke kwa obido chawazi obere ọcha na-asị nna na ị na-achazikwa obere ọcha si mba na-azụkwa esi ebe ya na-arụ ọrụ na-asị oke ị nọrọzi ebe na-anọbu m ọsọ ebe ahụ ya na-anọ nsị ọ dịrọ bụ bifo mbọ ọsị na ọ dịkwa nsị kedụ nke o bidozi chawazi ego chakịta mmechinata ọnụ maka na amago m na asị ka ọ na-asị ọ nakọtasị ya na ọha sị chara nga ọ na-achazi na-aga mmadụ ya gwazie ịmakwana ị ka na-ekwu okwu ịmakwana o nwere ọghọm ọzọ na-adị n'ude ọcha nna marụ ma ọ na-adị n'ime ndị niile na-ete ụda o nwere mbọsị nọ n'ime afịa wee na-egote ife ofu nwaanyị nwandị nya dịka ngịlịnga akwa achịghị ịghafugara chelụnụ dịka nkịlịnga akwa ịmara na mgbe ị na-ete ude ahụ na-amị gị mmiri dị gị n'ahụ eje m gosa na-ego ife n'afịa ofu mụ na ofu nwaanyị wee kwụkọọ n'akụkụ ebe a ife na-ajụ m ma ọ na-amị ha mmiri na-arụ akọ ka ncha ịkọrọ gị maka na mgbe ị na-ete ude na-arụ gị ọrụ itezi ọmịkọlụ nke dị gị adị mịgbọọ gị agbaga dị ụzọ onye fụzia gị onyewe gị ọsị mba na onye atala arụrị nne na ọ bụrụkwa nlọlọ mma mana ọ lọlọ onyewe gị ọsị mba na onye atakazi arụ maka na ya bụ ude ya abịagodi mesịsịa gị ezigbo mmiri dị gị na-arụ o mesịa gị mmiri dị gị na-arụ iche na ọnwa ife ọzọ ka dị na ya mba o mecha gị wee rọpụzi arụ gị otu a ọ dị wee arụ gị mba inezi anya ọ bụrụ nkụ ka ọkpọ osi ọnwa ife ndị Igbo na-akpọ osi ife ịkpọ osi ọkpọ osi ọkpọzie osi mgbe ọbụla ị nepụ onye anya n'iru iwu a na-asụ ya mana ndị be anyị aka m ji okwu n'ọnụ gbasalụ ka m si onye mụ na ya nọkọ n'onwe ife ntị ikwu maka na ebe njele afịa ka njekere obere ezumike anyị na-achị ya tazia ka nne tọpụ unu ya bụ akụkọ ka anyị pụtakwanụ